Ndewonu ndị m hụrụ n'anya, ndị ọma m ji eme ọnụ. Kedu ka anyị mere? Ndị nne na nna anyị kwanụ? Eji m n'aka na onye ọbụla n'ezinụlọ anyị nọ n'udo nakwa n'arụ ike. Ọ ka bụ m, enyi gị Ebube na Igbo dị ụtọ. Taa, ana m ewetara anyị akụkọ Ada onye umengwụ. Akụkọ Ada onye umengwụ. Gee ntị nke ọma ka ịmụta ihe na ya ma tinyekwa ya n'ọrụ. Ọtụtụ mgbe gara aga, n'otu obere obodo a na-akpọ Ụmụakụ, ebe a ka otu nwoke na ezinụlọ ya bi. Nwoke a nwere ụmụaka atọ. Nke mbụ bụ Ada, nke abụọ Obi, ebe nke atọ bụ Uche. Nwoke a na ezinụlọ ya na-ebi n'udo n'obodo Ụmụakụ. Nwoke ahụ na nwunye ya na-arụsi ọrụ ike. Ha na-enyekwara ndị mmadụ aka n'obodo ha. Nke a mere ka ọtụtụ ndị mmadụ hụ ha n'anya n'ihi enyemaka ha nakwa nsọpụrụ ha na-enye onye ọbụla. Egbughị oge ọbụla, ụmụ ha abụọ, Obi na Uche, malitere isoro ụkpụrụ nne na nna ha. Ha malitere n'oge na-enyere aka n'ọrụ ezinụlọ nke gụnyere ịsacha efere, ịzacha ezi nakwa ụmụ kịrịkịrị ọrụ ndị ọzọ. Ha na-enyekwa ndị okenye na onye ọbụla nsọpụrụ kwesịrị. Ha na-enyekwara ndị chọrọ enyemaka enyemaka dịka nne na nna ha si eme. Mana ọ dịghị otu ahụ n'ebe Ada nọ. Ada achọghị ọrụ ọbụla. Ọ chọghị ihe ọbụla ga-enye ya mgbakasị arụ ma ọlị. Mkpa ya niile bụ iri nri, zuo ike, gwurie egwu, lalụ ụla malite n'ụtụtụ ruo n'abalị. Ọ dịghị eche inyere aka n'isi nri. Mana mgbe ọbụla nri ghere, ọ na-abụ onye mbụ ga-eri nri ahụ. Ọ naghị agbata ya n'uche inyere aka n'ihe ọbụla n'ezinụlọ ha. Nne na nna ya na-aga n'iru na-agbalịsi ike inye ya ndụmọdụ. Nne ya na-asị, Ada, ọ bụrụ na ị siteghị ụbọchị taa rụba ọrụ inyere onwe gị aka, ọdịnihu gị ị ga-ata ahụhụ. Nna ya na-asị, Ada, ịrụ ọrụ na-enyere mmadụ aka isi ike ma nwee amamihe. Ma Ada na-ahụta ha niile dịka ihe ọchị. Ọ dịghị atinye ya n'ọrụ ma ọlị. Ọ dịghị echekwa uche banyere ya. Ọ na-asị, mkpa m niile bụ iri nri, zuo ike, achọghị m ahụhụ ma ọlị. Ụmụnne ya abụọ, Obi na Uche, anaghị eche ka onye ọbụla zie ha ozi n'ụlọ. Ha maara ihe ha kwesịrị ime, mgbe ha kwesịrị ime ya, na otu ha kwesịkwara ime ya. Na-atụfughị oge ọbụla, mmadụ niile n'obodo ha, ma ndị okenye ma ndị na-eto eto ma ụmụaka nọ n'ọgbọ ha, malitere ịhụ ha n'anya n'ihi na ha na-enyere onye ọbụla aka n'ụzọ ha nwere ike. Ka nke a na-aga n'iru, Ada malitere ịhụ na ọtụtụ ndị okenye na ndị ọzọ na-ahụ Obi na Uche n'anya karịa ya onwe ya. Ọ malitere ịtụgharị uche na-asị, gịnị kpatara nke a? N'ikpeazụ, ọ hụtara na ọ bụ na ọ dịghị onye ọ na-enyere aka, ọ dịghịkwa ọrụ ọbụla ọ na-arụ n'ụlọ ma ọ bụ n'ezi. Ndị okenye na-agakwa n'iru inye Obi na Uche onyinye ha nwere ike ma ọ bụrụ na ha gachaa n'iru inyere ha aka n'otu ụzọ ma ọ bụ n'ụzọ nke ọzọ. Ha na-enye ha onyinye ahụ iji wee gosi ma kasikwa ha obi na afọ ojuju ha nwere n'ebe ha nọ. Ada malitere inwe ntamu na obi ọjọọ n'ihi nke ahụ. Otu ụbọchị, mgbe o chegharịchara uche banyere ihe ahụ, ọ gara n'iru nne na nna ya sị, biko, ndị mụrụ m, gbaghara m. Malite n'ụbọchị taa, achọrọ m ịbụ ezigbo nwa. Biko, zinụ m ịsọpụrụ ndị ọzọ nakwa otu m ga-esi malite ịrụ ọrụ. Nne na nna Ada nwere obi ọṅụ n'ihi na Ada chọrọ ịgbanwe. Ha gara n'iru izi ya ụzọ ọ ga-esi wee too eto. Malite n'ụbọchị ahụ, Ada malitere ịrụ ụmụ obere ọrụ n'ụlọ ha. Ọ na-asacha efere, zachaa ụlọ ha, chụta mmiri, Ma nyekwere ọtụtụ aka ma n'ubi na n'ihe ndị ọzọ. Ọ malitekwara inyere ndị okenye n'obodo ha aka. Nke a mere ka mmadụ niile, ma ndị okenye, gaa n'iru ịhụ ya n'anya. Ha na-enyekwa ya onyinye. Nke a mere ka Ada nwee obi ọṅụ n'ebe ọ nọ. Akụkọ a na-akụziri anyị na ịrụ ọrụ abụghị ntaramahụhụ, kama ọ bụ ụzọ anyị si eto eto ma na-amụtakwa ihe. Ọ bụkwa ụzọ ndị ọzọ si ahụ anyị n'anya. Ya mere, dịka ụmụntakịrị, ndị na-eto eto ma ọ bụ ndị togoro, ka anyị gaa n'iru inyere ndị ọzọ aka, n'ihi na ọ bụ ụzọ anyị si amụta ihe. Ọ na-emekwa ka anyị bụrụ ndị a hụrụ n'anya n'ụzọ pụrụ iche. Daalụ maka isonyere m n'Igbo Dị Ụtọ. Ndewo.